ụmụnne m na ụmụnna m ele ụtọ nọrọ na nwekwerechi ọ nwanne ọnụ nwaanyị mba nnọọ awụchasịala na m eyi ụmụnne m onwe nnọọ ihe mmadụ na-aga ahụfụ nwee nnọọ ihe mmadụ na-aga ahụfụ ụmụnne m unu anụkwaghị na a ga-ewere shuga tii mmadụ n'ọnụ ya agbọpụ ya na Chineke ga-agọzi mmadụ gọzie mmadụ sị na agọziwo m gị gaa ṅụrọ ịba gaa golibe onye aha Jos gbo hụrụrụ m gaa nnọọ were onwe hụgbigo onwe na ụlọ ochie egwurige m onwe nga lụọ onwe n'iyi chinọ na-eme mmadụ ma o mere na m si hụrụ ihu kacha mma na nwoke na ọrụ nwa na nwaanyị nwoke ri ihu enwere ike ilele ige nwaanyị mana ihu iberibe ndudu nyongo baruteghala na nwa agbọbịa na nwaanyị na ihe na-emebi unu anụkwa ka m gbara m igbu oge ọnụ anụ m otu nwanne anyị nwoke akpọ m na fon si m nwaanyị mba nọ m za ya sị m were kwenu gbotere ya ụmụnne na ụnụ ledele okwu n'ụtụledele nyụgharịdele gwadele ihe ụnụ si ya mee ya gwa nna ya dị at fọt na ọ nọta anyị ụta gwee silekwe dee nna ya sị ịrụrụ ala pụọ eze elu na ya ga-agbanwe na ya ga-egere ọ n'okwu ya gaa n'ihu sị m na enwere nwa agbọghọ obi ya hụrụ masịrị ya laikiri shi na ala obi ya laiki nwa anọ mana ndị nga ha wu ndị akwụkwọ na ha na-agụ akwụkwọ gụfe ma ụmụ nwaanyị ha onye ọbụla wụcha grajueti nwenye na-alụ onye na-agaghị skuul n'ezinụlọ nna ya na ihe na-ehi ebe ahụ wụ grajueti anaghị azụ nwa na skuul ka ịpụta bịa gaa ọrụ ọrụta wee ego wetawe no a na-azụ nwa na ọrait gị na ọhịa eji mara ezinụlọ ya ma nwaanyị ha na-enweghị onye nọ na famili ya na-awụ grajueti ya bịa fall in love with nwatakịrị shi na ezinụlọ na-enwe ụtọ dịrị ha agụrụ egbuge ha mana ha anụghị up to standard in the society ya fall in love with this girl nwatakịrị kwa na lele wayek ya make papers ya and ya like ya ruo n'ọlụlụ ya sị mba nakwa ndị Igbo si emechaa erie na ka ya zụọ ya diga skuul ma ya onwe ya mewekwana nke ya na-eme mepụta ma ụlọ ma gịnị ya eji n'aka ka ya mepụta bịa lụzie ya mara na ya agbarala certificate otu ibe gbaraga ya lụrụ nwunye ọ gakwara skuul otu ibe gara edige nwanụ bido lewe jambụ lee jambụ ugboro abụọ ya nweta admission bido zụwa ya bido kwụwara ya ụgwọ skuul bido buru ihe mkpa nwa n'isi nga ya na-emekwe n'ihi na ya batala na the family younger sister ya ka o toro mmadụ abụọ ma atọ na-ahụta ya as dede na ka ege na ya ihe ọ na-ana ya ihe like diọkpara nne na ya na-enyekwere ya ihe ya wụ n'ihi na ya wụ nwatakịrị mara mma na ya nwatakịrị mara mma azụ ya azụ aga oji ka gịrị na mgbe ọbụla ya ga n'ụlọ ha na nwa dị bizi nọọ ya na-aga arụ ihe niile a na-arụ n'ụlọ ha ote ka ọ na-arụ ọhụ ala ya ọtụle mmanya elu na-atụle ncheta oyo bikọs ya na-adashi ego ya ebido na-enyekwere ya aka mana skuul ya ma gịnị ọ dịzị ka eburu the family de nwere onwe na nwaanyị mba nnọọ ọ ya ka ya zụwakwara nwa anọ ntara na skuul zụwakwa ya zụchaa ya obido chenjiwe ya na-ahụ the change filie na ọwụ exposure ya filie na ọwụ university ahụ ọ gara na ọ dịla a little bit exposed but it doesn't make na emechaa amamihe ya ga na-abata ha nụrụ ya gbakwa nkịtị na tolerate ya ma na ihe emebiwa ruo ka nwa anọ ntara gara service ebe postụrụ ya n'ọwụ nakwa Ibom ebe ahụ ka ọ gara service mechaa service ya na-alọta ruo one night ọkpọ ya za obewe si ya maghị otu esi agwa ya destin na ya maghị otu esi akọrọ ya ihe na ihwere na o megbuole na ya maghị otu esi agwa nne na nna ya maghị otu esi agwa ụmụnne na ya emene ihe na-ekwesịghị ime mana ọwụhụ fọt ya jụọ ọsọ gịnị o wee kọwa na eji enyi ya nwaanyị chikwere convince ya na ya abụọ esoro gaa klọb ka ha gaziri ebe ahụ emitizie somebody feel
na a responsible person. Ya gwakwara the person na ejikwa nọrọkwa na relationship before mara na ọma ma ha drọgụrụ mmanya ya, and the boy shi ala bekee lọta na-agwa that na ya dị exposed, na ya dị civilized, na nwaanyị ga-ekwe na ọwụhụ force na no problem, efilie na ozi leta ka ya bịa feel wezie drunk. Mgbe ya bịara mechazi in the morning, ọ wụrụzie n'ụlọ this young man ka ya tetere, ọ wụrụzie na the guy take advantage of her, and ihe emene 2 months na-aga 3 months, ya tugbo na-ele na ya dị ime. Ihe nwatakịrị gara service na Akwa Ibom at his own expense, gara service na Akwa Ibom, ga serve lọta. Ọ na-akọ this ya na-ele sọsị gịnị, o repeat ihe onwe n'anya mmiri. Ike agwụ ya, ọ sị ya na ọ sị gị na ọ dị ime ọnwa ole, ya sị na ọ dị ime ọnwa 3. Ya gwa ya sị na ọ dị ime ọnwa 3, na o nwere ike ịwụke ya n'ihi na ọ lọtara ya na ya abụọ nọrọ 3 months ago, na ọ wụrụ ime ọnwa 3 na o nwere ike ịwụke ya n'ihi na ya na ya abụọ nọrọ 3 months ago. Ọ gwawa ya sị no, na ya dị very very sure na after ya na ya abụọ nọchara, the next day ya laruru ya hụ nsọ ya. Ya gwa ya sị check off ma ọ dị sure, ya sị yes, na ya dị very very sure na after ya na ya abụọ nọchara, ya laa the next day ya hụ nsọ ya, ọ gbaa 4 days okwoto kwesịrị ịgba, na ya dị sure na ọ wụ this young man nwee afọ ime. Ya sị okay, no problem. Na ele ihe o si eme n'ugbu a na ọ ga-ahapụ na ya. The lady agwawazie ya sị na ya achọghị ịkpọrọ nwa onye ọzọ gaa lụọ nwoke ọzọ. Ya jụọ ya sị ihe o ji eme ya this thing wụ because ọ ma na ya hụrụ ya n'anya 1, and ọ ma na ya wụhụ onye okwu 2, and ọ ma na ya wụhụ ya ga-enyere ya nsogbu, ya gaghị punish, ya ga-eweliri iwe takakịrịrị n'ọhịa o ji na nwee mind guzoro n'ihu na-ekwu this thing after all these years. Ọ bewe na-ebe. Ya sị okay, nsogbu anọ na ọ ga-alawa ụlọ, na ya ga-alọta bịa hụ parents ya ka ekwuo ya n'ihu n'ihu, enwebe ihe ha si eme ya eme. Ọ ya ka ya gara hụ parents this girl. Ya gwa ha sị, ya jụọ ha sị na nwere ihe nwa ha nwaanyị gwara ha, sị ihe dịka gịnị, ya wụ na ọ gwabeghị hụ parents ya. Ya gwa ya sị na ọ kwuonu ihe ahụ ọ gwara, na ọ gwanụ parents ya. This lady bido repeat onwe, o kochabeghị akọcha mgbe mpa ya bara n'ime ụlọ ga-eburu egbe ndị nta na-eji agba, na ya ga-agbagbu ya, na ihe ga-eme ka ya hapụ ịgbagbu ya, na ọ dịka na ọnwa anwa repeat ihe onwe ya again, na ụzụ ya dụrụla, na o mepedela ọnụ ya ọzọ, ya na-eti dadi nna biko hapụ, anyị egbule. Ya sị na ọ chọrọ ya ka ọ chọrọ iwetara disgrace, na ọ ya ka ọ chọrọ iwetara mkparị, na o mepee ọnụ ya kwuo ihe datin again ka ya blasta isi ya, na nwa ya nwaanyị gbafetezie ya nwa n'azụ. Nwunye ejide ewere ha egbe ogologo ọnụ egbe ha ka kele ndị nta na-eji agba, ewekpo ha n'ime mgbụlụ. Ya dị shọ na egbe ahụ ga-egbu, mana ọ ka egbe dị man na-eji eyija family n'oji ahọmbụlụ ha. Asa ọwụ grandfather ya nwe dị egbe, grandfather ya wụ hunter, dị egbe a na-ekwu ọ tacha na nchara na ọ dị ka ihe ga-afa ya. Ọmado bupụtagharị onye ọbụla nọrọ, ezinụlọ ya nọrọ nwayọ, the man na-ewere ha egbe nụtara ga-ebukpo. Ya gwawa ha sị na ebe nwa ha nwaanyị dị sure that na ọwụ ya nwe afọ ime, ya agaghị afọsị ya, na ihe ga-adị nke na-agaghị adị, na ya dị very happy na the time ya na ya abụọ spendịrị together, na enwe nke ya ga-regret na ya spendịrị time with onye ahụrụ n'anya, na ihe niile ya mekwere na ya wụ ihe e mere from ịhụnanya, na baya mbaya na ọ ga-echeta ya, na enwe onye ma echi. Na nsogbu anọ na ọ wụta eshiri wepụ aka ya n'ihu nne na nna ya, ke nta anọ ntara ke otoro mmadụ abụọ mato ekpeghị ihe n'akwa bịa jide ya, na ọ bụrụ na nwanne ya nwaanyị ga-ekwe lụọ ya, na ya bịa lụrụ ya, na ya chọrọ ịlụrụ ya, na ya ga-ahapụli ya elewe na ka dịkwa too young, skuulu ọ gabeghị, ọ ya bido ihe n'ụzọ ahụ onye kele ugbo ene na ọ bụ ihe ya bịara n'ịrụ na ezinụlọ a ka aha ebewe jide bewe mmanya ebewekwu si na ha ga-elu uzu ya, na ebe kele nọ na-eme n'onwe oto, na olekwe ka ekporo, na olekwe onye nka kpọrọ n'ifu na ọchịtọ ime ugbo, na ọ tọọ ya ime ngwa before na-eme ka ọ dịkwa hụkwa that na yes ọbịbịa bịara hie ọgba ha kapụ, a na-eme ya wụrụ akwụkwọ. And ke ntakịrị ahụ ya na-ahụta ya sị nwanne, ahụta ya sị young girl, ahụta ya ke ntakịrị jie n'okwu na-ebe na ya hapụrụ, na ya nwee ike ịhapụ ya, na ọ bụ na nwanne ya nwaanyị jụ ya na ya jube. Nwanne ya nwaanyị nọkwara na-agwa ya sị na olekwe ma ọ ga-akọnsida na nwanne ya nwaanyị na ọ hụ na ihe mere emene ya elege ihe ka nlege ike agwụ ya. Ya sị mba, na ọ bụrụ enyemaka ọ bụla o nidiri na ya ga na-enyere, but ọ bụrụ na nke ịbịakwa ya na ya ebe emenwe ihe na enweghị that mind, na ya na-ahụta ya dịka nwanne ya nwaanyị. Ka ahụkwana the brilliant ke before ya mara ya enweta ha admission, ya nakwa sọpọtụ ke ntakịrị ahụ ka ahụ ekwegede na-ekwede ekwe. O ruo otu ụbọchị o pee ya visit, bịa nwa nwere onwe nwa nwege n'ahụ, si na ọ bụrụ na n'abalị taa na taa na ya ga-eme ya mara nwoke, ya ala ije na ya ga-ala taa,
na ya ga-abịa hakwa na o tinyekwele 1 naira n'isi ya jụọ ya sị ọ mara be nwoke ya sị na enwebe nwoke ya mara enwe nwoke krọsụrụ ibe ya sị ọsị gịnị ya sị na enwebe nwoke krọsụrụ ibe nwatakịrị na-ekwu okwu ya nọ 19 years plus na enwebe nwoke kpara ya aka na enwebe na ya otechi ya bịa na ya chọrọ inye ya onwe ya ka o ji gosi ya dat na ya laikiri ya ya achọghị ya iluzi ya na famili ha ma nwanne nwaanyị chọrọ iluzi na ya nwa patikulali ya ga-eluzulie nọ ya lere wayek nọ ya mere ke nọ ya mere ke ọzọ nọ ya zere ke ịma na obi ụmụaka ya gọziwa ya bịa hụ na nwa is obsessed with him ya asịzi oke na nsogbu anọ na ngwa onye ya time ka ya nwee ike gather feelings to love her na ya na nwaanyị ya na love ha a na-emekwa anything na ihe ya laikiri ya asụ nwanne ngwa na onye ya time ka e build ya love asụ nwatakịrị anụrụ nga bido so like how much time ya sị nụkwa na ọ bụ ihe na-ejiwa ya eme na ọ bụ ihe na-ejiwa ya eme na ọ bụ na ote ka nwaanyị na-eshegide na nwoke by force the girl achịwa ọ ga-shie nri that day lupụta ha erie ọ gwawe na ya nwere test na ya chọrọ ịgụ akwụkwọ ya jụọ sị ije nọbịrị bụ na akwụkwọ ebịa ka ọ gbọrọ ọkụ bịa ya si eji akwụkwọ ebịa ya sị ngwa ya ga-agụ akwụkwọ ya ga-agụ akwụkwọ dị very serious na-agụ akwụkwọ elege ihe ka lege chege ihe a nwa kwuru chege sị mba na ka ọ hapụ ịnọ na skuulu ugbo na otu onye atọgharakwu ya ga-emeghe ya mara ha nwoke ya baa hakwa na otu ọ ghara ya aka ka ya ga-agwara ya hapụ ya ije ahụ ọ bịara lake that day ruo another day ọ bịa nwaanyị mba nọ mza ya mee nwata nwaanyị a ya mara nwoke nọ ya nwawu the first man in that young lady's life ya eme ya ọ dị mma mere ọ bụ ya na nwa anọ tere bido emewe ihe Chukwu emebere ọ nọ na ya etu ya sị mba ka ha gaa ya bịakwa ụgwọ isi o kwerekwenụ ya kpọrọ ụmụnne ihe a chọrọ ịma ọnụkwa mahadum amarata ọba na ama na ọ ga-agụcha na ọ wụta eshiri bịa lụọ this girl lụrụ ya na ya bụ ebiri ọ ya ka ya lụọkwara nwa anọ ntara lụcha by then nwanne ya nwaanyị amụọ na nwa anọ ntara ọsọ onye ala bekee tọrọ ime ka ha gara klọb ọ mụọ na ya chọrọzi ụlọ biri the young man abịabekwe bịakwa ụgwọ isi ọ mụọ na nwa anọ ntara nwatakịrị etolite wekwelena ya lụkwana nwanne nwaanyị mgbe mụọrọ ya nwa nwoke ka ya onwe ya adanne ya mụrụ nwa nwaanyị mana ya na-ele nwa nwaanyị ahụ ọ mụrụ ọ dị waịl ya na-abịa ma mgbe ya na nwunye emeka ihe megị na ọ lọtagacha kpocha nwa ha abịaga ya na-ele nwa ahụ ya na-ahụ onwe n'ime nwa mmụọ ya na-agwa ya na nwa yiri ya inegwe onye abịakwa sị na this girl yikwere nwo ya sị na ole na ihe a ga-eme some people mmadụ na-eyi mmadụ ya lụrụ nwanne ya nwaanyị ebiri nwanne ya nwaanyị amụkwarala ya nwa nwoke ya ebiri ọ ya ka ya na otu ụbọchị ka ex ya wụkwanụ nwanne nwunye akpọwazie na fon si ya na ya chọrọ ịbịa na enweghị ya chọrọ ka ya na-ediskọsọ ya gwa ya si even though na ya lụrụ nwanne ya nwaanyị na ụlọ ya wụha ebe ọ ga-egughere ọ ga-ajụ ọsọ bịa mgbe ọ sọrọ ọ jọsọ kpee na fon si na ọ na-abịa na ọ dịzighị welcome just that freely na enwe ihe ọ chọrọ ịgwa ya na ọ gwa ya na fon ọkwa na ọwụ ihe ọ ga-ekwuli na fon na ọgwọ ekwu ebe ga-adịrị ya comfortable itiri anywhere ọ ya bịa n'ụlọ nna ya na ya nwa ga-abịa n'ụlọ nna ya ndị ọgọ ya ka ya kwuo enwe ihe ọ chọrọ ịgwa ya gwe na ya achọghị problem na ọ ma na ya si asụ onye na-achọghị problem ọ sị oke ọ ya ka o kwuru ebe ọ chọrọ ka ha bịa hụ na itiri ya gwa nwanne ya nwaanyị nkwanụ nwunye si lekwe nwanne ya nwaanyị kpere lekwe ọsọ ndụ ga-worried ọsọ chọrọ ịhụ ya ọ sị ya na ọ nakwala emere na ọkwa agwọ na ya fat ya ga-eso ya ga ya sị ya mba ya don't worry ka ya gaa n'ihe ahụ nọ na ọ chọrọ ikwu ọ sị oke ya gawa rute nwaanyị mba nọ ihe this lady kọgaziwo na nwa ahụ nọ that girl ya mụrụ na ọwụ nwa ya ya jụọ sị how come na ọwụ nwa ya na ya kpọrọkwa ga-eme DNA test na ọwụ na ya dị certain na ya kpọrọ nwa ga-eme ya DNA test na as a matter of fact na ọnwa sere ya na ke n'ala bekee na ọnwa mere ke n'ala bekee alụzighị ya mgbe ọ chọpụtara na ya dị ime ọ sị mba na ya ga-eme DNA test ka ya mara ma ọkwa nwa ya na ka aha agala mee DNA test ọ bụrụ na ọ negative that means na ọ ya nwa nwee nwa ya sị gịnị ka ọ na-akọ nakwa ọsọ ọ calculated ọfụma na nnọcha ya na ya nọchara ọla dị n'ezde ya hụ nsọ ya ọ gbaa for 4 days before onye ka ala bekee arịa ya elu na-elezi otu automatically nwa shi ọwụzighị nwa onye ka na owuzie nwa ya so na o bururu afọ ime ya tụrụ ya were gị hold iko egoro onye ka nọ ala bekee because of ọ chọrọ ịlụ onye ka ike ka ọ chọrọ onye ga-akpọ gị ala bekee na wa ya gwa ya na ị ga ala bekee na ya gụga ya gụrụ onye ya mee na agaralo
o were nwa ya tụrụ ya ime deny ya gege nyagere onye ka somebody shi na civilized world ka o werere nwa ya gege gba game of marriage because of favor ya ka ọ chọsịrị ịgwa ya ọ gagazi ugbu a na nwa ugbu a na ọ wụzie nwa ya na nsogbu anụ na ya ga-eme DNA test ka ya dị sure nwaanyị mba nọ ya kwekọrọ ekporo nwa ga-eme DNA test ọ bụrụ na nwatakịrị wụ nwa ya nwatakịrị wụ nwa ya ọ na-agwazie that na ebe Destiny eme n'otu o shiri mee na ya lụzie ya na ya dị ha after ya dị enwe ihe gbasara jealousy na after onye na ebe ahụ na nwanne ya nwaanyị na ya batara ya na-abatazi ya second wife na ọ dị only condition ya eji anatali ya nwa ma ọ wụ ya ma ọ wụghị ya ga-eme ite nna ya silekwa ihe nwa nwaanyị kwugelekwa the latest development mpa ya gbakpụ ihe n'ime ụlọ gị bute egbe ahụ na-ebute ya nwunye egbo ya gwa ya sọgọ orubekwa na egbeke na ya derukwana ya ala ọ gbagbukwe na mmadụ otu echi nwanne nwunye ndị ken ga ha achịwa si mpa ha ewerela egbe na ejije ha nnukwu every time o bupụtara egbe na onye ọ ga-agba egbe n'otu echi na onye ahụ kpachapụkwa anya ya eme ya ka ihe ọchị the man so onye achịrị ọchị na this matter na ihe awụhụ mata na achịrị ọchị nọọsị gịnị a na-akpọ ya gwara akụkọ mpa ya gwawa ya sị na nwa ọ mụrụ nwa nwaanyị ọ mụrụ the last thing ya ga-emewe ịnabata ya ngana asị nwa ya ga-eji nwa ahụ eme nwa na ọ chọrọ ikpere nwa ahụ kpego nwoke nwa ya kpege nwa ya mana ọ bụrụ na isi na ọ ga-abịa ịlụ ya na ya ga-abịa ike ya di ya ga-ewere aka ya hand aha ya this same man hand ya over na wash na nwa ya nwaanyị nọ n'aka ya ọ lụọla ya na ọ ga-alụkwu nwanne nwaanyị ọ gakwu ya wụrụ ya nwa na ọ gaghị eme na ya nwa agaghị ekpere ụmụ ya abụọ kpego nwoke na ọsọ ya kpere nwa nwoke kpege ọsọkwa na ọ chọrọ ịzụ ya zụ nwa ya ebe ahụ na ọ zụọ na ya ga skuul mgbe mmadụ zụrụ nwe gị ga skuul ka a ga-achọrọzi ọrụ ị ga-akata nwụfọ nwa nọ ụmụnne m na ọ wee ebe okwu na ugbu a na mpa ya sị na ya nwa etikwela afọ na ya enye mgbe ya chọrọ inye na ya ekwekwele ka o were nwa ahụ blackmail ya in any way na ya zụrụ ya na skuul na ọ ga-akpazụcha mmadụ ya ga-achọrọ ọrụ rụwa ọrụ na ọ ga-achọrọ ọrụ ebe ka ala bekee yuzuele dọmpụ ya gawa nwa ya na plen gawa Chukwu mekwere na ebere nwa ya ke nta ya ahụghị gold bịara n'ụlọ ya aka jisie ya ike ya dị very happy inweta mmadụ dịka n'ezinụlọ ya asọgọ n'ụwa ya ọzọ ya ga-enwetakwa ya asọgọ mana ebe onye ihuru ihu nụnụnụ sote ka o shikere na ya zụrụ ya na skuul ọkpọwa ya aza ọgọ ya na anụ ihe na-ekwu ya si ese na ọ ya nwa zụrụ nwata nwaanyị nọ na skuul kwanụ nwa ya nwaanyị na skuul ahụ azụrụ ya agaghị ọ na-eme ọrụ nwa n'ọrụ o nwere ọrụ na o were ọrụ ahụ katawafọ nwa ya nwaanyị na ya ekwekwele ka o were nwa ahụ bịa na blackmail ya na ọ zụwa akakwa ya kpụrụ ugbu a na-amatala onye nwe nwa okpo and onye nwe nwa okpo dị willing ịkpọrọ nwa ekpo mana ka ọkọga na a ga-alụ ya na ọ wụghị ya nwa ga-ewere aka ya ga-anara ha this man mmanya again n'isi nwa ya ọzọ ọbụla na ọ lụọla otu ahụ dị enough ọ mụgakwana nwa na ọ bụ ebe okwu nọ na nwanne ya nwaanyị kwanụ ka ya na-ebi na-agwa ya every time ọ na-ajịsị elehi ya chere na nwanne ya na-akpọ ya na-ebere ya akwa na-agwa ya echetakwa n'ebe ọ nọ taa na ime ihe ya na m ledele okwu na ugbo na m jụdele unu na enwere ebe e shiri mejọ na enwere ndị bịaranụ sị na ya hapụga the matter na ya hapụga the matter ka ọ wụrụ between the two sisters ya si ya agaghị ahapụli n'ihi na ka ya na ya bi nwere obi mmadụ na ya hapụga ya brain wash o nwere ike rịọwa gaghị alọta nwanne nwaanyị na ya agaghị ahapụli ya na o nwere obi mmadụ ọ na-arahụ n'ebe ọ na-ebe fụọ ntakịrị obewele na akwa ọ na-ebere nwanne na ya gwele na-echenji line ya na mgbe nwanne nwunye na-abịa jezi elena ihe echere wụ gịnị ọ na-akpọ ya n'azụ and ọ sawana ya isi and ihe ya na-ege emewu ịlụ nwaanyị abụọ na enwe onye ji nwaanyị abụọ na famili ha na nwaanyị mba na m judele unu na m werede akụkọ na ogbotoro unu na unu ledelote mmadụ na-eshi pụta nnọọ ụzọ ya kwụrụ straight ya eji aka ya hapụga ụzọ nwa nwaanyị ga n'ọja ya nwaanyị n'aka na ya nwaanyị n'aka ịkpa nwa nwaanyị juga na nkoro niile ka ọ hụrụ ya nwaanyị ga ụmụnne m na n'ahụ nwa mmadụ zụrụ ihe mmadụ mụrụ sọ mmadụ na ọnwa agbọbịa na ọnwa ya nwa nwaanyị dịka ọnụụgụ ọ dị ka ahịa ọma na-ere onwe ya mmadụ atacha ahụ zọpụta nwere eze nwa ya Chineke agọziekwa ngwa na Chineke agọzi nwatakịrị gọzie ya na-eyiri ihu gị izuzugharị ịnụ ngadụ ugbuene ndị ya amen pipa mara na ha ọfụma ụzọ ugbu a ka a na-eji ya amen na-eyi ji ụmụ agbọbịa saa anya ṅụ mmiri mara ihe iji gị rụọ imejie gị rie gị na di nụrụ nga nụnụ ịlụ ikekwe ịlụrụ ya mgbe na-enwebeghị ike mere nọ emechaa ga-enwe ihe dị adị mma o nwere dịka ego ga-esu n'ukwu gị hụ na famili Chineke azala ụnụ ga-agakwa kọntrị ahụ ebe a na-etikwe ya amen mana otu onye okere kwuo nwa gbara otu ụla ntị lọta atachi ngọm na-asịghị ya amen gị ewuru nwa agbọbịa nne na nna sụchara ya were ya amen ka a ga-eji asaṅụ bren
twist arịa ṅụ buzigharịara ṅụ ọnọdụ mekasị mejọsa ṅụ oyi emecha ha ṅanye na plen gashi ike tiri ya men gawa gị nọrọzie na n'ụlọ agba shakashaka lerukwa anya ụmụnne m ọsọ ihe ọ gabigaga ugbu a nna m ya sị enwe ihe nụ dị ya enwekwara ihe ga-eme gị sị na gị lụta ka ahụ tụkwasị na ka iji enwekwala ihe ga-eme gị kọnsida ịga lụwa ya ijighị ụgwọ marriage enweghị ebe i shiri mee ihe ọjọọ mana once in a while only dey support for nwa gị ga-enye nwatakịrị tụ ọ ga-akọrọ ya history ya enwe nga nwatakịrị ga-eri ya ekoro akpa sị ka ya gaa hụ mpa ya nwa wụ nwa gị enwe ihe ọjọọ i mere you have a history with the mother and history had your own part enwe ihe ọjọọ i mere aga m asị gị biko relax face your family. You need any distraction from that lady ya sort onwe mana inyewe ya mgbe na akpọ gị pik ya akpọ nwa nwa sị gị gbarịwa every time ọ kpọrọ nwa mfọ ego gị anytime ọ kpọrọ gị gwe sọ na aka akwala ṅụ imegide ike gwụ ịkpọlatara m nwa m gị sịkwanụ gị na ị na-anọ ọwụ na ugbu a na ike agwụla gị ịkpọlatara m ma ọ bụ na ị na-ele anya na mgbe na m na-etire m ego ọ gị kpọọ m nọrọ ezi ike gị kpọsị na oji ahụ you are the mother take care of her now ma ọ bụrụ na mgbe niile akpọ ya na ahụ na ọ na-eji nwa ahụ na-enweta attention nwa o nwere ike ego ịnọ di na-abịara ya ọgụkwa ha ekwe alụ di ya enwe olileanya na otu ụbọchị ị ga-echange your mind you are not helping her ka o doo anya na onweghị ụzọ ebe ị nọ onweghị any gate enweghị door ebe ị nọ ga-emepere ya in that aspect ọ ghọta ọ ga-emere ya nyere ya aka ya enwe ike megide nye life a chance ka ọ hapụ ịhụ nga ya bịa gwa agadi nwaanyị ịdị ọlụwa ya bịa hụta na nwanne nwaanyị nọ na nga ya kwesịrị ịnọ mere ọkụpai mmadụ abịa ghọrọ ibe ya ekwensu echi ọkpọ ṅụkwụrụ ebe ịkwụ gwa ya na ọ bụrụ ike agwụla ya kwụlatara na nwa ọsọkwa na ya na-anọ ya kata afọ ha face your family ụmụnne m ọhịa ọsọ mgbe gbutere ọnụ enwekwa ihe unu ga-agwa ya enwekwa ihe unu ga-atụkwasị ọnụ tụkwasịra m ya enụkwanụ ngala nwa agbọbịa were ihe mere onye ọzọ wee mụrụ akụ were ihe mere onye ọzọ mụrụ akụ ọ nga ọha nọ m n'ọnụ udo dịrị ọnụ